Tata. Ya na-eche Amarachi bịa ka anyị jebe n'oge adịrọzi. Tata birthday Chimere m ma ngwa. Ka akpasị m ahụ. Ka anyị jebe. Anyị jebe. Ka anyị pụrụ. Jide nwanne ya aka. Bịa ka anyị jebe enu jide nwanne ya aka. Jiri nwayọọ jide nwanne ya aka. Birthday nke a hot good. Zeruwa comedy ọ bụ ara ka nkwapụ nke ibu kula with Maazị David. Ọ bụrụ ara my brother. Ọ bụrụ ara anyị na-eje birthday na Mkpọ. Birthday Chimere m nwa Abuchi Ugoke. Tata bụ birthday ya ka anyị na-eje. Asị m ka mkpụrụ ụmụazị ma na agụrụ dị na Nigeria. Agụrụ dị na Nigeria. Naanụ m na ndị na-abịa ebe a bụ ndị big man. Na ndị big man from main market from building material ma mgbuka Mkpọ ga-abịa. Aka sị ka mkpụrụ ụmụazị and anụ m na ndị big man side adịghị eri nri ofụma. No, nke ọbụla ha rifuru onwe ya na kola, nke ọbụla ha rifuru onwe ya na kola. Ịgwa m n'oge. Ka m na-agwara gị. Ị na-emekwa m ihe ọjọọ. Ọ bụ nwere ọjọọ na-eme ego. Onwere ọjọọ. Ịgwa m n'oge ka m bute ya. Onwere ọjọọ na-eme ego. Ekwa ka ibusi nnukwu kula aga. Na mmepik onwere ma nkịta ma mfụda ọkpụta ebe a mmekpoke everything. Agụrụ dị na Nigeria. Agụrụ dị. Ịghọta ọ ya ka anyị na-eje biko ka nsogbu gị. Soro m na-eje n'egini. Ihe ga-eme mmekwe gị nkwa ọ bụ na mbata anyị ga-eme nwuru mbata ama mmekọ igi nri ana m na-esi rice ma semo ma akpụ ma ụkwa ma abacha mmebunata ha ncha niile trust me mba cool down onwe ka ọ dị isoro m na fọkọp na ifere na m ekporo isoro m na fọkọp ịghọta biko ka ije pụta biko ikwe m nkwa o ekwe gị nkwa anyị ga-etiri gị ọgwa anyị ga-etiri bụ ka anyị jebe ọ cherekwe anya wichibekwa ha happy birthday ewo. Happy birthday Chimere m nwa Abuchi Ugoke. I wish you long life and prosperity. Ka ihe na-awụ isie long life and prosperity. Gịnwa ka ihe na-awụ isie ọ ga-enwe ka ihe na-awụ isie kararị enwe ego ka ego na-awụ isie ka ego na-awụ isie ka nwee nnukwu ego ọ ya enwe ego. So Chimere m Ugoke wish you long life and prosperity. Anyị na-ekpere unu ekpere na-asị n'ihe ọbụla na-adịghị tinyere aka from tata na ọ ga na-aga aka jọ mmadụ ama mgbochi nwunye na progress ga na-eso family a otu o si tie afa n'elu afa otu a ka ihe ọfụrụ ga na-esi abata na the family n'aha Jizọs.